Igbo mụlụ nze m ụzọ ekenekwa m unu biko na asị m ka njọ ndị mmadụ ọnọzikwa dị na ya biko ụwa anọzikwa ya enwezikwa ndị bụ ndị Igbo nọ n'ụwa anụnwa kịta onwezikwa ndị bi ndị Igbo na-elibe ha aka azụ onwezikwa ndị ya afọ ihe anya na-ata ha alụ enwezikwa na okenye ọ bụ mgbe gboo ka a na-asị na okenye ada anọ n'ụlọ ewu amụọ n'ogbere mana kịta maazị m okenye na-anọzi n'ụlọ ewu a na-agbụ n'ogbere ewu nwụcha n'ogbere ya na nwa ehile n'ogbere anya kpọnụ nke onye ihe anụnwa onye ji Jizọs na-eme kịta ya kpọ ya gịnị biko ndododo ụmụnne m ihe a kịta ya kpọnụ ya gịnị ụmụnne m biko nụ eziokwu na-asị osimiri anaghị eli onye na-afọrọ okwu ya mana ịma mfụ n'ebe mmiri na-achọ ịgbagbu nwanne gị nwoke igbo onye aha nkịtị ka mmiri elie ya biko nụ ndị be anyị asị m ka njikere onwezikwa na onye nọ n'ụlọ ndị Igbo anyị nwezikwa na ụmụazị ka chọọ ịbala onwe ha ụlọ onwezikwado ndị na-analụ parents ha egosi ha nna biko achọrọ m ije mụ welda achọrọ m ije mụ electrician achọrọ m ije mụ ebe a na-eme interior deco achọrọ interior decoration achọrọ m ịmụ ebe a na-eme catering onye ọbụla ifụlụ na-abacha ebute ego na-ekpere anụ ọhịa anụnwa na-ekpe euro pounds dollars nna gị dosara ka nna gị dosara mmadụ ka obi mepe ọnụ na-ekpe ekpere pounds and dollars euro pounds nna gị dosara ya eji wee na-akpọ euro pounds. You are not doing anything and you want quick money. Ibu onye oshi. You are not doing anything. Ị na-agba mbọ enwele ego nwa na-ejisi ike wee meta iticha nne gị chịrị ukwu akwa nne gị lee ka iwe je gote ibi na-eji agwọlụ gị ọsị ya na ọsị ihe ụnụ ekpokọnata ebe a. Now let's go back to this thing ka njuke n'ụlọ biko. These young men kita anụnwa ka young boys because mmakpọ ha boys ụmụazị elu na 20 something. Ewetebe unu chakulu n'ihu tegide chakulu ihu techacha unu chakulu n'ihu unu eji kpiti ewesu unu machaba ọkụkọ unu nwete ihe anụnwa na makwa na ihe akịta na-aba afụfụ ka ọ come educate your mental faculty in a way to igbuchiata your akọ n'uche azụ asị gị na as a young man na gide eje egwube nsị gị sogbeta nka na-ekpo deti ọ na-ekpo nsa kwe ya asị na ọdịdeti ichefuze na ha nchawo when somebody diligent in what he or she does. When you are diligent in what you do, you will not even care whether no na-esi isi ma ọ na-eme gịnị ihe eje chụnya bụ ego chụtụ ya ihe afọ ndị Igbo anyị mgbe a na-egwu well ha egwugide well gwuo ya more than 20 feet tupu enweta mmiri and most especially ha na-adịkarị ịtọ egwudacha ịtọ ma ịnọ ịbụọ ịtọ ma ịnọ egwuda well ife onye ahụ adịcha dị tinye egwu ya maka ndị be si n'ogene aka aja na-ebute ọnụ mmanụ ụmụazị wetegide unu chakoo na wetegide unu na-eji kpiti enyu na ọkụkọ unu mechaba unu emechu na na-ekwu okwu na ya who told you no na aka esi achụta ego nwanne who told you no na aka esi nju ụgwọ na achụta mgbada nwanne unu niile bụ criminal ihe niile a na-akpọ unu niile bụ ndị oshi enwere oshi eji pen ezu nwee nke eji laptop eju nwee nke a na-ezu by ịtụ asị ha ncha niile bụ gịnị under category of izu oshi ahụ by time ọ gbagoro ọbara iboze nke ijize egbe aba nke ejize egbe aje break and enter bụ nke eji ụkwụ agbawa ụzọ ọnyanwa ha ncha bụ gịnị under category of oshi maka mgbe ha pụta sị gị nọ ndị aka na-akpa na onye zuru oshi ma gị na onye nwere aka akpa na onye zuru egbugba na ha ncha bụrụ ofu na onye nka na njụ akali oshi bụ oshi onye ezi Jizọs nwesị biko ndị Igbo enwezikwa na onye nụ ya ụmụazị na-eto onwe ha ule like this ụmụazị na-eto onwe ha ule like this ibulu ukwu ihe anụnwa a na-akpọ ukwu nkwụ na-achabeghị acha itichata na ibulu ya sọkwa ịdị ama elu ha ọkụ anwụrụ ọkụ na-akwụ ha what is man? This is man inhumanity to man. Onye Eze Jesus needs to be arrested, but again a na-emekwa na arrest onye nwa force ha no, he did not force them. And like one Jew say na mbido okwu ma bụ gịnị oshimiri anaghị elu onye na-afọrọ okwu ya but no onwe ihe ọ ya bụ mmadụ megide n'ụwa ejene na-ajụzikwa onwe gị na okenye ọ nọzikwa onwezikwa ndị nwe obodo ya pụtafụ na ihe na-ata mmadụ alụ onwezikwa ihe a na-eme kịta na-ezu ihe ezu na-asị nna ka mmadụ nwere ugwu but nothing onye ọbụla na-achụ ego
Parents will not even caution their children anymore. Nwatakịrị 22 years, 25 years. Asọkwa m na nwere ndị na-agba mbọ agbatasị mbọ ike. I never said that. I never said na nwere ndị na-agba mbọ agbata mbọ ike. No. A na-agba ụmụ ndị Chukwu ka na-agụzi at the age of 25, 20, 18. Mgbe ahụ Oliver na-akpọ ha ndị agịrịga aghara na nwa 35. Mana kịta ya afụzụ maazị 18. Jee Edo, jee Benin City. Everyday a na-akọkasị GLK, agburu gbago agbara, iburu gbada agbara, a na-akụrịkọ. Mgbe ka m nọ na bọs na-apụ na-eje ebe m na-eje. Also, these two young boys, also ya na-echeki na phone ha. Yahoo, how to make money, how to go to nka. Na-asị na ụmụazị na-echekwara how to make investment. Ka esi emepe shop, ka esi eme nka, ka esi emego, ka esi enweta labor employment. Isi inwe business ihe eme ndị mmadụ employ, ha na-adị eche maka ya. Onye fori ọjọọ 15 ọjọọ na-aja mụnwa ka esi anya moto. Na-achọzi ịnya nwoke nwe moto ka onye isi ya steady. O mgbe aka ya bụ mmadụ na-eso moto, mmadụ na-esoro moto bụ ọnyacha moto, osocha ndị na-anya moto, egonye moto mgbe ahụ ọnyaba, gbawa fanọt, jebuwe ji, jebuwe ede, jebuwe osisi. Mana kịta zero. Onye Jizọs wee nyezara ndị mmadụ aka wee na-afọtọkọ ya ha na-afọtọkọ. N'ihu nne m onwe unu. Mana ekwu m ya before sị na ọ sị this young men kịta je egwuwe nsị, o je egwuwe deti, ọ ka je kpowesowe ndị na-ekpo ahịhịa, kpobe ahịhịa wee dress be na-adị deti like this. Ha ya sị mba, they will not do it. Mana ijele na nke onye amụma, I believe na ọ ya enye gị ego. Onye amụma wee tegide gị unyi n'ahụ, tegide gị nna mara ihe ọ tegị n'ahụ na unyi dị ha ka ọ bụ nsị adaka, ka ọ bụ nsị enwe, ka ọ bụ nsị efi mix go together wee na-eji ikpe like this. Asị gị taa ya n'ahụ n'itecha n'ihe enweta ego. O nwe nke ya wee megide mecha ha like this, egburu ha ọbara anụ, gbusachacha ahụ ọbara ihe n'ahụ. Igbo mere na ọnwụ na ebele. Mmadụ na-afụ ihe anya na-atị alụ, na-afụ ihe anya na-atị alụ. Ịmakwa yes na ịnapụ ihe nwe ka o si dị. We should retrace our step. Malebai mefego, malebai gafego. Because I'm still saying this thing. In 5 years to 10 years to come now, Bobble born one beg or electric born one ki nweta electrician alologia. Or when he name tap from Gibaji or tap yadunu baji, you will not see plumber. Oya fagaro. Ne hakitanu wana on them balls omutogo bini. Benin Republic bụ ihe juru na Igbo akịta, na-alụ ma POP, na-alụ ma plumbing, na-alụ ma all those things. What stop our people from doing it? Ekele ọlụ eke asọ Onye Eze Jizọs na-ekwu. Ekele ọlụ eke. Na Onye Eze Jizọs ji cross n'aka nka, jiri ọfọ n'aka nka anụ. Ọnụ ọ bụ na ịchọrọ ya na-enye gị. Ana m eji anya nje na-edi na n'ọgụ na-enye anya Jizọs maka edi na Onye Eze Jizọs bụ reincarnation ka nsi afịa no reincarnation of edi na n'ọgụ dị ha. You can't tell me otherwise. Or reincarnation of Edi na n'ọgụ maka gịnị me ndị mmadụ chefuo n'ihe Baịbụl kwuru na Jezebel gwara Elijah sị ya na I am ebe gị isi. Elijah for doing this thing, for ịchụsasị ndị amụma Baal niile, ịchụsasị onye ọbụla ndị amụma nọ n'obodo. Elijah, I will cut off your head. Elijah wee megide mgbe a wee gbago enu. Jezebel nwụọ. Gbago enu, chefuza na okwu Jezebel kwuru ka dị. From coming back to years later, Jesus is again. As long as you have seen John the Baptist, that is your Elijah. What happened to John the Baptist? Obebi si aka bekwalia. Si ihe na-eme kịta abụrụ ihe mgbagwoju anya. Onye Jesus, retrace your step. Ịlafuzi na boys anyị. Boys mee gịnị? Chọọchị ọ n'ihu na ya alụ. Ka ọ dị na-ekwuchakwa anụ m ka ọ ha m n'ọnụ. Ka ọ dị na mgbe ọzọ ndị be anyị.